Echiọma, dinta anụ gbanahara n'ọnya ya ka nwunye ya anụtasịrị ihe ọ kụrụ n'ubi mụtara nwa gụọ ya Echiọma. Taa na-eme ya ịwa mana uche ya ka dị n'echi. Anyanwụ lakpuo ụra na mgbede, ọ dịka ụwa ọ ga-abịa na njedebe. Ụmụ anụmanụ chọwa ụzọ ụlọ ha, ụmụ nnụnụ bi n'ọhịa ebewe akwa, ụmụ osisi kwadowe ịlakpu ụra, ụmụ mmadụ efewere ụbọchị aka. Mana tupu anyanwụ na-alarụ na be ha, nwanne ya nwaanyị ejikerela pụtawa. Ụmụ kịrịkịrị kpakpando esochie ya azụ. Ime abalị ka o yie ụtụtụ. Ndị oji abalị aga na-ahụ na echi nke ha eruola. Tupu ụra na-eburu oke, ihe n'itiri akụwala ọkpọ. Anyanwụ etie n'ụra bịawa ọrụ. Ndị tụfuru uche n'ụlọ anwụ na-eyite nke ọhụrụ dịka uwe. Echi na olileanya na-eso abịa. Echiọma na ụmụnne ya, ọ dịgide njọ taa, otu ụbọchị ọ ga-adị mma, bụ nchekwube ụmụ mmadụ ji arahụ ụra tetakwa, na-eche ụbọchị ahụ ka ha na-aga. Dịka ndị ụka si abụ n'abụ, echi ga-abụ Echiọma n'ime ndụ m niile. Ebe m nwere olileanya, echi ga-akara m mma. Nwanne m, jide obi gị aka. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.